Ndewonu ndị nke m, kedu ka unu mere? Hello my people, how are you doing? It's been such a long time and I'm just glad to be back. Welcome back to my channel. Today, we're going to learn parts of the human body. So as usual, we'll be taking it in parts, right? Ka anyị bido. Head, isi, isi, head, isi. Eyes, anya, anya, eyes, anya. Mouth, ọnụ, ọnụ, mouth, ọnụ. Nose, imi, imi, nose, imi. Tongue, ire, ire, tongue, ire. Teeth, eze, eze, teeth, eze. Ear, ntị, ntị, ear, ntị. Cheek, ntị, ntị, cheek, ntị. Now, when it comes to writing ear and cheeks, a lot of people mistake one for the other because of the similarities in the letters. But you have to be careful while writing it, okay? So whereas nti has e as the last letter, nti has e as the last letter. Okay, so one is nti, e, that is letter I with a dot under, and the other is just your regular letter I. All right, so it's nti for ear and nti for cheek. Okay, now on to the next one. Hair, ntutu, ntutu, hair, ntutu. Scalp, ala isi, ala isi, scalp, ala isi. Lips, egbugbere ọnụ, egbugbere ọnụ, lips, egbugbere ọnụ. Chin, agba, agba. Now, both chin and jaw are called the same thing in Igbo. So, chin and jaw is agba, agba. Okay, moving on. Beard, afọ ọnụ, afọ ọnụ. Beard, afọ ọnụ. Eyebrow, iku anya, iku anya. Eyebrow, iku anya. Eyelash, ntutu anya, ntutu anya. Eyelash, ntutu anya. Eyelid, mbụbara anya, mbụbara anya. Eyelid, mbụbara anya. Pupil, mkpụrụ anya, mkpụrụ anya. Pupil, mkpụrụ anya. Forehead, egedege ihu, egedege ihu. Forehead, egedege ihu. Neck, olu, olu. Neck, olu.
Anyị ga-akwụsị ebe a taa. We'll stop here for today. Igbalịala. Well done. Now, from the parts of the body we've learned so far, which is the easiest for you to remember? Please leave the answer below. If you've enjoyed this video, please give us a thumbs up. And don't forget to practice, practice, practice. See you in the next video. Kode.